enweghị ihe na-adịgide. Onye ọbụla na-ebe akwa ebele ka ọbara gbaa ya n'anya, otu ụbọchị ọ ga-achị ọchị. Onye na-achị ọchị achịkwala ka ọnụ ya gbawaruo ya na ntị, otu ụbọchị ọ ga-ebe akwa. Ibe akwa na ịchị ọchị dị mbọdịrị, ọ wụ ihe nọ n'ime ndụ onye ọbụla. Nwanne m ka m gbara m igbu oge ọnụ, ana m otu nwanne anyị nwoke akpọ m na fon sị m nwaanyị mba nnọọ m za ya, sị m na m were dela akụkọ n'ugbo gbotere ya ụmụnne na ọ nọtedela akụkọ n'ugbo tolee ya ma werekwa ihe mụrụ agụ, n'ihi na ihe ụwa wụ nṅomi. Yes, ya gaa n'iru sị m na ya alụọla nwaanyị na ya lụrụ nwaanyị na ebe na-enwe ihe ejiri mmadụ kpọrọ ya, makwanụ ya ga-agma aka ịga n'ime ebe ahụ ga lụrụ nwaanyị ndị na-enwe ihe ha jiri onye hụrụ ha n'anya kpọrọ eneten. Enweghị ha ji onye hụrụ ha n'anya, enweghị ha ji onye hụrụ ha n'anya kpọrọ nọọ nga ya gara aga maka ịga ntaka ịga nga na kagbu ibere makpụrụ di ya gaga dọkịta gị zụka ịga na ihe n'ugbu elu ya mere na ya ekwere kpom na ya lụrụ nwaanyị. Nwunye wụ ka atọ na nwaanyị. Nne na nna ya mụrụ ha arụghị 5, ụmụ nwaanyị 3, ụmụ nwoke 2. And nwunye toro oke last born ya nwa nwoke 3 ya ga buru file ya ebutela ụkwa n'oshi ọgba dọdọrọ ala je nwaanyị ọma ya ga-akwụ ụgwọ isi lụrụ ya. Mana nwunye na-ekwu oke ọka, ihe ọ na-aga kụrụṅụ bụ ihe ọ na-echeta na ọ kọchara na everything, kọchara ya kọrọ ya na best friend ya na ya abụọ dị n'ezigbo mma. Enyi wụ onye aghala nwanne, ihe enyi nwụ mere gị gbuore na enyi wụ mere nje, enweghị ihe ka kụrụ nje na ọ wụ dịka enyi nwunye eme n'ezi ọyị ha abụọ na ha wụ onye aghala nwanne. Na senior brother nwunye nke diọkpara alụọkwala na nwaanyị ya na nwunye ya ebi. Ọ ya ka ọ naghị adabara nwunye dede nọ na nwunye nọ ya lụrụ mgbe na ọlụbeghị di, mgbe ya na-alụbeghị, na ọ na-adabara ya na nwunye nwanne ya nwoke nwoke diọkpara na nwunye na ya lụrụ gbogidere nwunye nwanne ya nwoke ugwo kpọọ ya ugwo nkịta kpụrụchi. Ọ na-adabara ha bụ otu mkpụrụmasị ọ kpọrọ that lady na ọ naanị mkpụrụmasị na ọ ruru mmadụ ịga chọọchị si Chineke na gbaghara ya na ụdịka mkpụrụmasị ya kpọrọ onye na ọ ka m were ghọta ihe a na-ekwu. Mgbe ọ nọ na-akụrụ ya otu o siri kpọọ this lady ugwu, ya jụọ ya sọ gịnịkwana ihe o mere particularly. Ọ gwa ya na ihe o mere wụ na enwere shiepere nwanne nwoke visit ya bịara na nke ha, na ya eji ha ahụ ya gaa famasi ka ya gaa zụrụ ọgwụ. Mgbe ya gara gaa zụrụcha ọgwụ, aṅụọ ọgwụ ahụ na famasi, pụta anya ji ebuwe ya enwetazi ọ wụrụ na nebo nwanne ya nwoke senior brother na ọ wụrụ na nebo ya pụtaga hụ na ya adaghị ada, gbara ya aka werezie gawa n'ụlọ ya, a young man that time ọlụbeghị nwaanyị, na ọ ihe jọsụrụ chi ime mgbe ọ chọrọ ime. Na nwunye nwanne ya nwoke twist ya kpọpatakwa nwanne ya nwoke na fon si ya bịakwa lekiri ihe na-emere, na ya ghọtaga ihe nwanne ya nwaanyị na nebo ha gaga gwawazie so hụkwanụ the boy sef na hụkwanụ the boy na enweghị ihe ejide boy ya eme na ọ just na the boy nyere ya aka ghọta mgbe ya na-eji ha ahụ. Ọ na-ekwu Destiny ya na-ahụ nke wee eziokwu n'ime onwe ya that na ọ gara na ibi visit nwanne ya nwoke gaga menwe ihe witi nebo nwanne ya, and ọ ihe nwunye nwanne nwoke chọrọ ịkwụsị to avoid mkparị na ọ weta echi scan okwu ahụ akụkọ ahụ na-akọrọ ọkwa ihe aghọtara na ihe ahụ ọkọga, mana ọkọcha ya wụrụ akụkọ were wụrụ na ọ wee ebe mkpụrụmasị oshi o nwere ebe this lady shi bịa na nwa mba na m leze ihe na-eme na mgbe ya alụbekwa ya, mgbe ihe na-eme ya maha onye ọlụbe ya alụbe. Ọ gaa n'ihu n'ụdị na imegide this woman shi na university kpọrọ ezigbote enyi ya nọ ya na ya bụ ọrụ na mma, nwatakịrị mara mma, kpọrọ ya lawa n'ụlọ ha gawa na family. December alọtachiri, the lady esoro ya gaa n'ụlọ ha, erute mmara na ụmụ nwoke. Nwunye nwanne diọkpara nne ya wụrụ onye ihe niile arụ mmarụcha mma. Nga ka opportunity ka o ji nara this lady phone number ha bido kpọkarịtawa. Before ya mara ya ayiwa enyi nwaanyị nwunye and nwunye CS na ya dịdị ready ịtọrọ ihe ọnụ na ọwụ na that lady agwa ya dị mma na ya na stop enyi ya nwaanyị. Mgbe ahụ nwanne ya nwoke bịaga, mana enweghị ya ga-eme na after all na nwanne ya nwoke na ọ ya nwe the happiness na nwoke na-eme ihe masịrị ya,
the woman na deserve ya wee bịa batawa na marriage bịa kwuo ihe sọrọ ya mejie bọsị ya wee ezigbo nwaanyị ya jidezie di ya ụkwanụ nwanne ya nwoke nakwa dede ya kwadede ihe ọkọgara ya mere mgbe ọ na ya na-alụbi ya ụmụ akụkọ eji anọdụ iji ya gwa esi mere ihe o mere adịkwaghị mma ọ gwasịrị na ihe ya ga-eme na ya enyi ya nwaanyị soro lọta na ya ma mgbe nwanne nwoke bidoro ya anya bido lewe ọ ya ha gachina na skuul bifo bịa gwa ya na nwanne senior brother ya laikiri na o jikwa nye ego ole rote na o jikwa nakwa ya fon nọmba na ya laikikwara nwanne ya nwoke ahụ and ọ bụ enyi ya nwere ihe ya ga-eme ọ ya bịa agawa na nwunye nwanne nwoke na lekwe di ka ọ ya bịa stop nwanne nwoke from being happy defeat ya ọ nọ na-agba ya gbana ya nkịtị na nwaanyị mba nnọọ ọ kọgide akụkọ dat na nwanne ya nwoke na this lady enyi ya nwaanyị ya ihe ha na-emebira dị deep enyi ya nwaanyị bịa na-agwa ya na ya lọfụrụ nwanne ya nwoke too much na ọnwa propose a second wife na ya ga-alụ ya na nhụnanụ ote steji ihe this lady wu enyi nwaanyị nwunye mere with nwanne nwunye dị ọkpara even though na ọ lụọla nwaanyị ji ụmụ na nwaanyị mba nnọọ ihe ọkọchara mana akụkọ na-akọ akụkọ mgbe a na-atọ mana ogbochighị onye nwere uru karata agwa ya pụta ogbochikwaghị habit ụfọdụ ịpụta na enwere agwa nwunye na-akpa na nwunye ewe onye bọbụla kụwatara ya aga ihe ọbụla sa na-aga aga ọ chọghị mmadụ denja sịgodo na ụzọ shi ndị alaghị agbaga egbe na merodu nwunye ga-eji ime ọja gaa ebe ahụ ihe ahụ mege ga-elekere ihe megene na ya ekwekọtala ọ na-anụ funny enough mgbe ya bịara alụ nwunye n'ugboko gị akụkọ enyi ya nwaanyị n'ugboko gị akụkọ ya anọghị present mgbe ya lụrụ nwunye ya na o jikwara gaa na aka adanne ya na ọ mụrụ nwa ọhụrụ na ya gara ileta adanne na ọ nọ ọmụgwọ na mma ha eji ha ahụ all reason enyi ya nwaanyị n'ugbo ji ọ nọghị present mgbe ya lụga nwunye n'ugbo ene na m lezie ihe mere na ọ ya ka ya na nwunye ebi ebe ọ bụla ọ hụrụ ọgọwa onye ebe a kpụrụkpụrụ m wedin anyị aghaghị jikwara ewu ọgabe ya na-agwa esi ọgwụ ihe niile ka ọ ga-agachatacha ọgwawa ya sị na ihe ọbụla wụ celebration ya na like celebrate ndị na-eselebrate ndị na-achị ọchị esoro ha achịa na ọsị ya gala wedin ọwụ berial ka ọ chọrọ ka ya na-aga na ọ chere mgbe berial mere na village ya ga na-aga mana ihe ọbụla wedin onye ọbụla jiri na ya ga-aga na line ya bịa na-azụ ahịa na ihe niile wedin ohe ọbụla ihe akpọkwala ya maka akpịrị maka akpa ọ na-ejikere ga mana m lezi ebe nsogbu dị ihe nọ n'elu ya na-agbagharị na nsogbu dị na nwaanyị mba nọ na nsogbu dị na enyi nwaanyị nwunye ya na ugbo enu okwu akụkọ emechara lụọ di ya na di ebi Kano ha emene ma traditional marriage ọzọ white wedding ka ha tiri na ha ga na-eme ya na Kano chatara ndị ụlọ ha bọs ga-ebu ndị ụmụnna ha aga nwunye si ya ga-aga ya gwa nwunye na ọ gakwala na after all na that lady anọghị present mgbe ya lụghị ọ nọghị present mgbe ya lụghị no after ya lụchara ka ya ma na o nwere somebody like that na ọ wọtụghị ya na ọ chọkwa otu akụkọ ka ọrụ ya n'ụzọ adịghị mma na ọ na-aga Kano ahụ na ọ ga-ejikwa flight aga and ejighị ego flight ticket na ọ dị ọnụ na nwunye esa akụkọ ka ọ na-aga ndị niile gbaga n'ala eburucha na ya gwa ha nwunye dat na ụzọ adịghị mma n'ụzọ adịghị mma a lot of things gaga on na here not now tension na ebe ahụ well ishi east gbara moto gana na ya support hụ that one nwunye esa akụkọ na ya gacha na gbasaghị ya na ya wụhụ portion ya na ya ga-aga na onye ya na chi eso ya nọrọ ga-amịrị fon kpọwa nwanne nwunye kedị ọkpara ke nọ ntara ya ga this lady mega wedding now gwa sị olekwa nwanne ya nwaanyị sọ ga-agarịrị wedding enyi ya nwaanyị and n'ụzọ adị mma ọsọ ga-aga by road na ya ejikwa ha ego flight ticket na olekwa akwakwa na okwu ala na oru after mgbe ya bịara n'ụlọ ha bịa ịlụ ya na this girl mgbe ha mega wedding na this girl anọghị present n'ụzọ ugwu Hausa arụ mma n'ụzọ adịghị mma ọgọ n'ụzọ ugwu Hausa adịghị mma oge nwoke agwawa ya sị na ọ bụrụ na ọhịa eji ego flight ticket mmadụ abụọ na ya ga-agba ka ya gbara ya jụọ sọ gaga the wedding yes na ya ga-aga na ya nwa ezigbo nwa na mgbe ya na nwanne nwaanyị na-abịa n'ụlọ ha na ọ na-asachashiri ha kọmpa ụlọ ha na chihonokụta o medo ha ka onye duru enyi ya nwaanyị lọta na ọ wee well brought up the girl na nne ya zụrụ ọfụma na o mere invite na ya ga-aga ya ga-eji flight aga kama eji ha ego
flight ticket mmadụ abụọ na ejichi n'ike gbara nwunye flight na onye ha na-ekwu n'okwu ewezi oyi nwunye ya gwa oge nwoke ya eji ha ego flight ticket na ego flight ticket ugbu a ya etiji ego ya gwọ ụgwọ ụlọ ha na ọjọọ nwunye na ụgwọ ụlọ ha na-eme expire next month ma ọ gwakwa nwanne ya nwaanyị olekwa ala n'oruo n'ụzọ adịghị mma na onye ejichi ike kụkọta gbaa flight ya gbara nwanne ya nwaanyị flight ebe ha abụọ gaga December wedding oge nwoke agwa na ejighị ụdịka ego ahụ na ọdọ nwere na chi onye na-edu na kọs nwunye ya gala na ọgala na marriage ahụ prison na onye ọ gagara wedding we onye ezigbo enyi ya onye ọbụla dị the entire family dị aware of the girl na ya na nwanne ya nwaanyị dị na mma phone mgbe agbanyere phone ya asa akụkọ na nwoke ga-alụga that lady atagbuola onwe n'ahụ ihe ahụ somebody say na this man propose ya as second wife na ya ga-alụ ka ọ gbafla o ji flight agaje ọkwa opportunity ọ hụtụrụ that lady na ihe shabaga na akụkọ ga tọọ ya ime before that man na-atọ ya ime ke na ọ hụchọta ụmụ ihe ndị a na-eshibide na that lady o deserve this man ibook flight gawara ya wedding na ọ dị gịnịkwanụ side chick ya echege ihe ka obi agba ya njọ ya gwa nwunye silekwa nwanne nwoke si eji flight agaga rịọwakwa ya ka ọ gbara ṅụ tiketi na ịhụra n'otu o shedere ihe ebere next month ụgwọ ụlọ ha na-eme expire na ihe eji ego eme buru ibu na ya biko gwa nwanne ya nwoke ọ gbara ya mewere hụrụ tọọ ya nwa toro ke nta ha almost like born na ọrịa onwe ya after all this ga-emege wedding na ọ ya kpọtara ya o ji ya service gị onwe echetakwa ihe okore na ọrịa onwe ya gwa ya gbara flight ticket ya na ya abụọ ọgwa ya sofil ya gwabe nwanne nwoke ọsọ ji ego na nwanne nwoke jide ego na ọ naghị ya na-arịọ ihe ugboro abụọ ya jụwa so oke na ihe ojichi iji aga akwa because of insecurity ka ọ garanti ọ ga-agbala tiketi ya to and fro gbazie nke etesi ya gawazie by land na ọ gawazie na ojikwa anya ya na-ele ịhụnanya nọ de na ojikwa anya ya na ọmakwa ihe ọ na-eme na ihe ekwuchakwala nwaanyị mba na ihe ekwucha kwuo elu kwuo ala tụrụ gbagba na nwaanyị mba na m lezie ihe na-eme ya na nwunye ejikecha para akpa ya buge ngwongwo bua ya jụwa esi efekele ofu okogokwana na ọwọ ga alụ mgbe ibe eloga wedịnakwa ihe a na-eme na Saturday Sunday aga chọọchị na ọgaje akpa obu efe obu ọrụ ka efe onye ga-anọ 2 or 3 days ọgwa wee sọ mmadụ dị ya na this girl shedere na ya ga-anọrọ this girl at least ọ dịghị adịghị na ya ga-akọrọ the girl 1 week ya jụọ sọ ga-anọ ebe ahụ 1 week na ọ ga-anọ Kano nọgide Kano nọ 1 week onye bịara wedding 1 week nne the girl na nna ya even nne di ya na nna anọbe ha emechaa ha amajo moto lasha ọnọghị ebe a nọ 1 week nwunye si na nwe ihe nọde na enweghị nọde nọ because enweghị enyi na mgbe niile ya ekpuru ka akwa na enweghị ya n'otu ugbo ya na enweghị enyi na ihe eji amahụ the value of friendship na ebe iko jiri kakwa na ihe nwunye gwara ya gbana nkịtị nwaanyị mba nọ mza wedding na-ekwu okwu ya gakwala na 2 weeks ago Saturday 2 weeks ago na nwanne nwoke agaala garuo that very day agara wedding nwanne nwoke garuo o ji flight ga nwunye ya pụrụ nọ mgbe ọ nọ na paakị ka o kpere na ha emuvuole ya gwa sọkpọkwa nwanne nwoke gwakwa esi ha emuvuole ọ si yes na ya na nwanne nwoke jọs okpopụ na nwaanyị mba nnọ ha emuvuole gawa ya kpọọ nwunye na-ele ebe ha nọ last ọ gwara na ebe ha nọ ya mụchetazi ihe ọ kpọrọ aha ọ gwa ya ebe ha nọ agwa sị na damis moto ha agbaga sị na enwere ebe moto ha mebiri na-emejie ya before ha emuvu gawa nwaanyị mba nọ na ihe a last call ya nụrụ from nwunye ya na-akpọzi ya anaghị enweta ya na-akpọ ya na-enweta na ihe a nwaanyị na-eyuzu fon nwere ezigbo batrị and ọ chajiri fon ya well and o bụ power bank ya dị na ya amaghị ya ga-eji na-akpọ nwunye na fon ọ gaghị enweta ya kpọọ oge nwoke na fon so rutele dị ya cs na ọkpọla nwanne ya mara ma ọ bịawakwala ọkwa ya na-ekwere ya cs na ya mgbe ya na-ekwuru na ọ nọ n'ụzọ na-abịa ya jụọ kemgbe ya na-ekwu ohere ọsị mba ya gba nkịtị after 4 hours ya kpọọ nwunye the same number na-aga ya kpọgidere nọmba nwunye na-aga after 4 hours ya kpọọ ha kwa oge enwe believe na onye ọbụla nọrọ na wedding ground kpọọ oge nwoke epike kpọga nye ya 18 miss calls o pik o return kwa na call ya nọtọ after 1 hour kpọkwa ya again ọ sị ya ewele iwe na mgbe ọ kpọgara ya nọ na enwe ihe ya dị busy na-eme na ya nọ na from nwanne ya na wedding na-emecha na wedding na gịnị mere ọ bịarube ya jụọ oge nwoke so ya nwa ga-ajụ ajụjụ ahụ ka ọwụ ya nwa ya na ya bụ onye ga-ajụ ibe ya ajụjụ ahụ na ọjụ ga-eso gịnị mere nwanne ya nwa ya bịarube ya were iwe gbanyụọ fon na ntị jiri nnọọ nwayọ saa ahụ ya lakpuru
ya ovu na ọrụ ekweghị ya otu aka ya kpụga otu aka ya kpụga nwanne ya nwoke ahụhụ nwanne ya nwaanyị na that wedding nwanne ya nwaanyị abịara nọmba ya gazikwe ha aka ya nwakwana ụkwanụ di nwanne nwaanyị enwetabe nwanne nwaanyị na fon okpobekwana dada aba manụ ụzọ ekwewo ha agaga na ya alụ ashina ihe dị otu ahụ adịghị ruo nga n'ugbo ya na krom ihe n'ugbo ya na nwaanyị mba nnọọ ruo nga n'ugbo ya na krom destin na nwanne ya nwoke emechana mee wedin na alachichana ndị bịara wedin na alachichana onye hụrụ onye azụ akwala di nwanne ya nwoke kwana ikpe na fon na hafa okpole ya gwa esi ekpobe ya na ihe awa ije hapụrụ kemgbe 2 weeks ago na ndị na-aga anagara ole na ya onwe ji na flight ga were flight lo ọ mara ihe mege na road a ga-asị ma si echi gbaa na road lee ma nwere ihe mere n'ụzọ jụkwana ma nwere moto dị ụta ihe dị ụta mere okwuhe o meghe ya eji flight o jiri ga were lo na-ajụzi esi nwanne nwaanyị hafa akpole na ihe kwuru ekwube ya ebe na ụzọ adịghị mma ọgbawa esi na onye manụ ma accident ka ọ wụrụ ndị achọrọla ha baa ọhịa bido gbagharịwa jụọ esi ọ gwara paakị ebe ọ bara ya gwara sị na ọ bụ gbara gba moto n'ọnọ Ọnịcha ọ wee bọsị ya gbara moto ọ nwe ahụ ihe ọzọ ihe awụ ya bịa jụgozi obi adịghị ya mma ọsọ oge nwoke agwa esi na obi agaghị adị ya mma na o kwesịghị ekwesị ibupụta nwunye na ọwụ ya kwesị ịkwọpụta nwunye na moto paakị ya jụọ esi kwọpụta ya na moto paakị na ọ gagakwa n'ebe na ọ gaga wedin na onye related to him ka onye related to her na ọ gaga wedin na onye gịnị onye n'ụdị gịnị ka o ji ya ga-eji kwuru ekwoge na paak ebe ya dị against wedin ọ na-aga ọsọ gbanyụọ fon na ntị na agala ga-eme ka entry na police station na agala na paakị na Ọnịcha ga jụọ ese enwe ya na-akwa ihe a na-ege ege asa ya 2 weeks ago na ejikwere enwere moto opụrụ na o jikwere mee nwa accident o jikwere otu moto o jikwere pụọ anọbịakwa from them na ọ ga-awụ na oso ndị a akọrọgbago akọrọgbaga na ọwa ebe a nọ n'elu igwe eme ekele ntịrị nwaanyị mba nọ were pichọ nwanne nwaanyị ga-enye police station entịrị nwa onye mara utu ha gbara gawa Kano enwe onye ma ebe a pụrụ ihe eme ruo nga n'ugbo ne nwaanyị mba nọ na ya dịzi ka onye married man na a ga-asị ele nwunye ya sị amaghị ebe ọ nọ n'oge nwoke na-agwa na why not ya nwee baa moto na Ọnịcha baa moto gawa leme nwere ebe moto nwere accident ma nwere na-agacha ihe niile hospital nọ na Meruda na-ajụ m ikekwe na he nwere accident arụ shet nearby na o nwere ike nwanne nwaanyị nọ dị unconscious nọ na one hospital a na-achọ ndị nwee ka ha bịa na why not ya nwee jụrụ ajụjụ ya jụọ esi ya onwe gbara flight na-eji ego ji enye nwanne nwoke nwaanyị security na nwunye ya lụrụ ya sị ọ gara ụgwọwa ya si na ụlọ marriage ọwụ prison nọkwa ahụ na ugbo na prison dị safe sometimes na prison nọ na dị safe kara ndị kpo onwe ha agaghị gị na nwaanyị mba nọ n'ọwa ebe okwu n'ugbu a na ọwa ebe okwu nọ na ihe ya chọrọ ịjụ na mgbotowere okwu nwere okwu na mgbotowere mba ụwa na ya gwara oge nwoke na naanị ihe ya ga-enye ha na only 3 months ma ọ bụrụ na ya anọghị from nwunye ya ahụhụ nwunye ya chọdịghị ịbịa chewe na akpụrụla ebe ọhịa ọ enwere ihe mere na ihe ga-ahụta ya na o elope ole with somebody because ya hụrụ na tukuru akpa o buru almost efe o buru ya hụrụ quantity of efe ya o buru pụọ na ya kwuru na ya gala ije ahụ ọ karatụkwa anya gaa ije ahụ na ya ga-ahụta ya na nwanne ya nwaanyị elope ole hapụrụ ya otu nwa mụrụ ya and ya ejikere na ya ga-abịa bịa nara ihe ya kwụrụ n'isi ha oge nwoke ajụwe ya ga-abịa nara ihe ya kwụrụ n'isi nwunye gbubie marriage oge nwoke ajụwe so ọgwa nna ọwa ọnwụ ka ọ nwụrụ ọ bịa divorce na a ga-enyezi nwanne ya nwaanyị beria ya gwa oge nwoke so mgbe o tutere n'ozu nwanne ya nwaanyị ebido dị akwuwe na ya agaghị aga ịkwa onye anaghịghị ozu ya na ya ga-aga nara ihe ya kwụrụ n'isi ya 3 months ka e nyere kpọọ na ọ prepe onwe ya 3 months oge nwoke agwawa ya sị ngwana na ọ chọ ka ya na ya abụọ ji gị na ha ga-eji gị ya gwawa yes na ọ ga-ekwuburu like that because gịnị onweghị value onweghị nsọpụrụ fụ onye hụrụ ya n'anya na ọ ga-ekwuburu ya because in the first place no fin ya amaghị o ji maga na plan gawa wedding na o kwesịrị ịga wedding na that flight ahụ that risk o tekiri gawa wedding na o kwesịrị ekwesị na ọ chọrọ imere nwanne ya nwaanyị ọma na nwanne ya nwaanyị ka ọ na-ebukuru flight ticket na ọwụ ya nwa na ịgawa the wedding na enwekwa ote mmiri shizo ma ala ama na ya jiri n'ọwa ya kwanyere onwe ya ugwu oge nwoke so mgbe mmiri zoro na ga-ama quantity o zoro na otu o shiri zo ihe ahụ ọ chọrọ ikwu na ọ ga-ekwe ya anụkwana ya na ihe ahụ na ya n'obi na ọ ga-ekwu ya na ihe ya mawo enwe ihe mere nwanne ya nwaanyị ya jụwa na enwe ihe mere nwanne ya nwaanyị na ụdị gịnịkwa
ya chia ya ọchị gwe na ọmahụ nyawo na ọmụrụ nyawo na ọ ga that day ya bịara n'ụlọ ha ka ọ na-estọp ya na ya kwahụ nya na-eteretina na o jikwa waya kwanyere onwe ya ugwu ihe nyere na 3 months ya gbanyụọ fon na nwa mbana na mgbara konu gboto weterele ya ụmụnne na m judelu ọnụ na 3 months ọ dị enough ka ọ ya na ịganụ ka ọ wee chi ndị oge esi na is obvious na nwanne ha adịzi ndụ ya bịa kwa ya na ihe ụmụ nwaanyị zuzuge na kekwe enwere nwoke ya na enyi ya nwaanyị ahụ ekwepịala nwanne nwunye nwanne di ya ọsọntị ya mahụ na nwunye nwee ya gaghị ya ga nghọtaliri nwunye ya iyi na nwunye can do anything ya mahụ ma soro na nwoke ọzọ gbalaga ya mahụ ma ọgaga n'ụzọ ndị flanko ndị gbom eburu ya baa ọja ya mahụ ma o nwere accident ya enweghị ihe ga-akọwatanwu na isi east gbara moto gawa ụzọ Kano na ọ dị fa ya gwa na ha bịa risk ihe ndụ ka agacha ajụcha nye ya nwaanyị a gwara ya gara na otu nwa nwaanyị na ọ mụrụ ya hụrụ n'anya ka anọ na-enwe ihe mere ya echi na nwa ahụ ga-ata ahụhụ ebere onye bụ akant of ebe ọ gara ọwụ ya nwa ga-aga chụrụ ya gaga baiga na ihe ya na-amaghị isi na ọ dị ya na nwaanyị mbana na m jụdelu unu na nwaanyị mbana na mgbara akụkọ na ogbotoro ya ụmụnne na-ele ihe unu nwere ịgwa ya na-enwe ihe unu nwere ịgwa ya unu gwa ya na ya dị confused na iwe na ọnụma juru ya obi na mgbe niile ka iwe ji egwe na ihe a nwaanyị ya hụrụ n'anya mana ọ naghị egere ya ọka ọ naghị anụ ntị ọkwụ ntị ọ nwere agwa ọjọọ too much ọ nwere ọkwa gbaza ọ na-ahụchata ihe niile ọ ga-like ịhụchata na ya nọrọ n'ime mgbe ya na ya ga-anọ n'ime mgbulugbo okporo outside ahụ na alụghị ọgụ gị hụ ka ọ gbagha ụzọ kparara ma agbaje ya gwa ya so ji ọsọ agbakwu ọgụ na ahụ ọnwụ na-echighị ụta ha ga-amapụtachana ihe niile imagine na abalị n'ime abalị ebe 11 ọgụ daga na compound ọma wa venue ndị ọjọọ ọchịchị rụpụta ya eji nwunye esi n'elu bed koliri gbam doro ụzọ kpam mapụ eji bifo ya na-ekwe mapụla gị ịhụ biga ịhụ ihe megana na ọ na-ala ike ịhụchatacha ihe niile ya mahụ ute habit kashi bịa kọrọ this woman ya ekwekọtala na ọ na-ama ya gwa ya sị na ọ na-awụ ya gawa ọrụ like this ya chịrị obi n'aka na onye maka emegana ugbo hapụrụ nwatakịrị gawa ile na ọ wụ dịka nwaanyị manyere ya mahụ na family ha imagine when senior brother hapụga nwunye descend ya solo ike menwe ihe nweta enyi nwaanyị nwanne ya nwaanyị o toro eto n'okpuru imi nwunye na dị mkparị na ọ dị too much metara na nwunye eji bịakwa n'ụlọ ka filie na ya ga-ekọrọ akpa gawa ebere ya mma nwanne nwoke azụ wes marriage na ọwụ marriage ahụhụ prison ote marriage ka ya na-awụrụ ya prison ọ dị free na-emere enwe ihe dị ya mma ọ jụ wes marriage na ọwụ prison na na-akọcha ihe na ugbo na mhụ ego ihe spendoro gba nkwụ ma ime wedding alụkwara na-ele echi ga-eji baa onye bara itu nwaanyị ugbu a na nwaanyị mba nọ na m na-ewedelete ote wee shi gbatara ete nkana n'ọnụ ntọrịka ụmụnne m ọsọ m jụ unu na ole ihe unu si ya mee na isi na-ekwu ya egbe na isi na okwu ole etuba nta ya na ihe nyere nwanne ya nwoke oge nwoke 3 months na ọ bụrụ na nwunye ya lọta enye ha account of ebe ọ nọ na ha jikere na ya na ndị nwunye ga-abịa nara ihe akpụrụ n'isi ya ka ya ga-eturu nwaanyị na ọgwụkwa na ihe dị ready ịbịa amewe assumption mewe imagine na ikekwe na ọnwụ nwa ya bịa kpewe ya for burial ịbịa lie onye ya na-ahụ bụ ozi anya na ya agaghị emeli ya na m judela nọ na ọ bụrụ na ole ihe ị ga-eme na ụnụ gbatara ose enyemaka na isi na ụnụ ekwu ya egbe ụmụnne m ụtọ ọsọ m shibịa gbotoro ya ọnụ ka m shibịa ngala gbotoro ya otu ahụ o shikwu ya wote m shibịa nga ha wajawara ya ọnụ na-ahụ ụmụnne m akwa ihe m na-ekwu onye a gwara nọrọ mmadụ abụọ nọ n'ime ụlọ na-ezo onwe ha lowa onye ahụrụ n'anya ka na-asụ lowa onye na-enweghị ihe eji ekporo anaghị asị ya lowa ebe a na-eji obi gwa ezi ọgawa ihe egwu ihe hụ ya ebe a buru onye a kpọrọ ụgwọ pụjenụ enweghị onye si ya lowa ifu ndị ona ije ahụ uwe ije ọjọọ ije ahụ a ga-efefe onye na-ebi elekere hụ na ije ahụ uwe ije ọjọọ ya agba nkịtị meshọn ihe ọ pụtara wụ menọtụkwa na nwa ebe ahụ ị gara mana mgbe ọ wepụtara ọnụ si don go ọwa onye ahụrụ n'anya ka a na-asị lowa mmadụ abụọ bi n'ụlọ na-azụ onwe ha ọ gịnị ka eji akọ akụkọ na ugbu a na ihe a nwaanyị na-enweghị ojidi ekpuru isi ike ọ na-awụ nne na nna zụcha di na nwaanyị ji aka zụgharịa onwe ha onye gị na-ebesi ihe na ga-emele na gị na-eme datin ịghọghọ ọnụ and ị kọntinu na-eme ọ bụrụ na ihe ahụ ị na-eme adịghị mma ma ya na-asị hapụ ya gụnwa ga-efesi the consequences otu ụbọchị ọ ga-achakwa ụtọ ga-ere ya ka ụdara ihe m na-eji m mburu bịa nga gbotowe ya ka ụnụ were ihe mere onye ọzọ nwụrụ akụ ọngọ ha m n'ọnụ
enweghị ihe unu chere ụmụnne m gbotowere ọ ga-agụkwa kọmentị ọnụ udo dịrị ọnụ